Hello guys, this is Zion Blood TV. Yes, so guys, welcome to my YouTube channel. Guys, I would like you to watch this video till the end. Like seriously, like a brother, what a brother did to his own brother, the same mother and father. Like seriously, guys, things are happening. This world is so wicked that a brother can, oh God, I don't want to even say anything. Watch this video to the end. I pity this family, I pity this woman, if not the man of God, if not the prophet of our time, Evangelist Chukwuebuka Siobi. Guys, oh God, can you imagine a brother did to his own blood brother? The same mother, the same father. Guys, I don't want to say anything. I would like you to watch this video to the end and know that things are happening in this world. Like, things are seriously happening. And this video will teach you a very big lesson that this world is vanity. Everything in this world you are seeing is vanity upon vanity. Because there is nothing, we are not going to live in this world forever. Yes. One day, you and I will leave this world, this planet Earth. Yes, everybody will die one day. Everybody will die. People are dying every day. Even as we are talking, people are dying every minute, every seconds. You and I being alive is a privilege. Okay? So guys, watch this video and see what a brother did to his own blood brother. Like, seriously. After watching this video, it will teach you a very big lesson that you will learn and know that this life, this world, everything about this world is vanity upon vanity. One day, we all will leave this planet Earth. Yes, and go up there to give account of what we did on this earth, which I know that there's some people that does not want to hear. I know that devil has power. Be careful. Some people are very wicked. Yes, I know that power exists. There are powers that exist. Yes, but the overall of it all is the power of the Almighty, the creator of the whole universe. Nobody can supersede it. Nobody can challenge him. Yes, which is the power that our man of God, Evangelist Chukwuebuka Siobi, is using. The God of Omechalafancha, Okuchalafancha, Ohochalafancha. Yes, so that God of Omechalafancha, he's the one, the only God that can save us, that has the final say. Yes, our Lord Jesus Christ. Guys, watch this video to the end. Please don't forget to give this video a thumbs up, like my video. Yes, so please subscribe to my YouTube channel. Very, very important. Yes, subscription is free. At least subscribe to keep me going, okay? Subscribe to my YouTube channel. And most importantly, turn on your bell notification, guys. Watch this video to the end. Zion, we move. I'm over Maria Kubo. I'm on Imo State. So, yeah, my testimony go like this. My husband, they go there. I love village. My husband, now there. I rush. I lote Lagos. My con diabetes. I met you so ukwu na-aza ya m gwa ụmụ m sị ka anyị kpọrọ ya pụta anyị kpọrọ ya pụta Lagos ụkwụ ahụ karịa anyị gaa na General Hospital. So mgbe anyị ruru na General Hospital, so ọrịa ekweghị a na-eti drip na-eti blood bụ eti blood bụ. So m kpọ my first son si ya biko dadi ṅụ ejide ahụ ya so gbasade ya nwụọ ya weta ego were lie ya. So my second son onye wetara ego ihe niile eriri 2 million na General Hospital. So nwa m ahụ oge di m nwụrụ. So my son ngwa na dadi ya nwa maka oge ahụ lockdown o shiri US lota. M si ya nna ga anwụọla ya so oke na mipla kpọọ ambulance ka ha bịa lụrụ ya nọ na village. Mkpọ one of my brother ya weta ambulance were bulara ya apọ na Asaba ha nọ 2 days. Nwanne m asị kpọọ mụ si a ga-etiga na mortuary si ya tii na mortuary ya tizie na mortuary. That my son bịa shi na mmiri Ọnịcha were kenu buru ya laa. Nwa m nwoke ya chọọ ili ya. My son gwa ya si ya
ọ gịnị kpatara iji chọọ ili dadi ya ka onye na-enwedo mmadụ? Why? Elikwule dadi ya ka onye na-enwedo mmadụ already. Ụmụnna dị akpọrọla ya, so ọ maghị ihe ọ na-eme, ọmadụ nne ọmadụ ụmụnne. So ya si ha si ya, why my son si ahụ na ya lote gaa na mochari hụ na ewepụrụ dadi ya ihe n'ahụ ya na ha ga-emeta ya maka o tego ọhụbedo dadi ya, ya chọrọ ilote hụ ozi ya anya bifo a na-eli ya. Ya kpọọ nwanne di m na fon, m si akpọkwala na fon, ha ga-emerụ gị ahụ. Ya sị nwanne m nwaanyị were fon nye ya, m si akpọkwala, ha ga-egbu gị. Ya chenaghachi ịmụ ụmụ Amerịka, ya sị enwedị ihe a ga-eme. Di m nwụrụ nọ 2 months nwa m nwụọ, ha agbuo the boy. Ihe m lawa mgbe di m nwụrụ, ama m na nwa m nwụrụ, mụ na nwa m nwaanyị abaga na moto na-ala. So moto na-eme agwa mgbe anyị pụrụ na ọlụ, agwa onye moto na ndị oshi nọkwa ebe a, ya ajụ tiga isi, m na-eti Jizọs, ya tiga isi. Mgbe anyị na-apasị ndị oshi ha apụọla, ma ala ke m lara, that's my son, maka ọ naghị atụpụrụ anyị ọnụ, mmadụ maka anyị, ya na-enyo anyị n'ụlọ nga anyị na-ekili n'ụlọ. So anọ m ede ka m nọrọ chi ya hụ, my son bịa sị m, bịa shọtes m, dat nwa m anwụọla, ọ nwụrụ na accident, and ọ nwere accident, ọ nwụrụ ebe ahụ. Onye ka efe ntọ 3 times agba ya mmiri, m tige 3 days eridu mmiri. Ya sị anyị bịa ka anyị baa na moto ka anyị pụta Lagos, m si abụrụ ozu onwe m gawa, amadụ m onye ewu. So nwa m anọ na mọchụarị, nọ na ngwa nwanne m nwoke si ya biko ekwekwala, asị ndị Amerịka na-akpọ ozu ọkụ, ekwekwala ka ha kpọọ nwa m, mee ka ọ shọ n'ime ibutere nwa m dowe na mọchụarị, bula lụrụ m ya ka hụ ozi ya anya. So nwanne m nwoke mbịa de leta ofe atọni na Lagos were nye nwanne m nwoke gaa ebe ahụ. Nwa m nwoke si nwanne m nwoke gaa nweta ego, were ego ya were property ya. So kamgbe 3 years ka nwa m gbara nọ na mọchụarị. Ya don m na-ekpe ekpere, m na-abịa here try ya ka m hụ brodo Ebuka, no way o nwere ike ịbịa nga m nọ ebe a ka m nọ, ya shigara ebe ọzọ. Ihe a na-ewe m, enwere m ike ịnọ ebe a na-echenji, ya shigara ebe ọzọ, aga m ekwu okwu mgbachi nkịtị. But ihe m nọwụ, ha sị m cool down, m ga na-azụzi kandụl na-ede prayer request, etinye ego na-ede prayer request. Born on 7 si ya oge eruole, Disemba eruole, bụta ụjọ na-atụba na ụmụ m ele otu anyị si ala ya amado obi nda. My son si a ga-enye ya prọpọ ya ụzi dị ọkwara na a ga-eweta property ya nye ya, agaghị eli ya. So ya dị yesterday, ya dị Friday, anyị nọ n'open heaven, nso ụmụ m meji m ego anyị ga-ala like ime open heaven na-ege. Nse anyị mechaa, anyị bido Zion. Onye mere ka m mata Zion o Joy, ọ na-abịa ebe a. So ya enyi nwa m, so ya sị anyị bịa Zion, m bịa Zion na-ekpe ekpere. Mgbe anyị bịara Zion last year, emere odeshi, na-ekpe ekpere werezi ihe niile nye Chineke n'aka. Na Friday anọ m oge anyị lesịrị open heaven, ya netwọk bịa mebishie ihe anyị na-ele. Ụmụ m sụmami o mebikwela, o amam ihe edere n'elu. Nsị ahapụ ya. Mgbe o bidoziri mgbe ọ na-enye preach, brodo Ebuka na-enye preach, anọzi m n'ụtụtụ, nwunye nwanne m shi US si nwanne m nwoke ke ntakịrị hụrụ ya. Nwunye nwanne m shi US si anti kpọ nwa m, so na ọnọdụ na-akpọrọ Chukwuka nọ na mọchụarị, brodo Ebuka kpọrọ Chukwuka n'open heaven, si kwa open heaven ka anyị nọkwa. Amadụ m si ekwesị na-arụ ọrụ ọjọọ. Mgbe ahụ nụ netwọk mebiri, mgbe ọ kpọrọ nwa m
Now, the healing power of God is hitting your bone. Barabashakata, Malibrakate, Maramama Sekete. I see somebody called Chukuka in the mortuary. In the mortuary. In the mortuary. The family is crying. Marababa, Bureboshina. He's in the mortuary. His name is Chukuka. The family don't know how to bury the young man. Shakata, he's already dead. Maramasha. The family have to come to make sure that that affliction will not come the second time. That affliction will not come the second time. Marabasha. Chukuka is in the mortuary. The family don't know how they will put him in the grave. They don't know how the termite will eat the body. Yeribasha, the light of the family, the breadwinner of the family, just like that, attack on his heart. He was crying, pointing at the wall until he died. Marabasha, I command the same spirit folk that took his life to visit the enemies of the family. Marabashakata, in the name of Jesus. Wave your hands wherever you are. So, but we want them go. Indeed, in when a chuku can on a mortuary. Hey, Chuku can on a mortuary come with 3 years. So. Ike de namumao. Yes. So mchiga na mochari nasimaga kola na mochari. Yadi yesterday mwe brude buka kuroku basra chuka. So ofu nwanne m na-abịa Zion gwa ike na gwa nwa m nwoke ọbụlọ kembola ọbịa dị n'ụlọ anyị lokwe the second one Olala village. So ya gwa ya si lekwa ihe kwuru man of God si na o locate all my family lekwa ihe kwuru ya si man of God aya asi mgbe ọbụla nwanne m jiri weta ego ọ 10 years ọ mgbe a ga-eje eli nwanne m wasefu nwanne m nwere letter of attorney si ya lere m ahụwedị m ego nwa m ahụdị m property nwa m. Oga, tear their face. Can I hear them? Why taking the camera out? This Chukwuka, is he your son? Huh? My second son. In the mortuary for 3 years. Huh? And other property, yeah. On one day, yes. The same parents with you? Yes. Chukwuka 3 years in the mortuary? Yes. Is he married? No. So who is dragging the property? Huh? The first son, Ikenna. Ikenna. The same mama, the same papa with him? Yes. I don't know about your family. Have you people talked to me before the prophecy? I don't know anybody. But nobody will allow the body of his own brother to be in the mortuary for any reason. For 3 good years. And I don't know who you people are. I don't know your family. I just came out. I just say what came out of my mouth. I don't even know the prophecy. The only Chukwuka. Please play that prophecy again. Replay the prophecy. See, listen it now. The healing power of God is hitting your bone. I see somebody called Chukuka in the mortuary. In the mortuary. In the mortuary. The family is crying. He's in the mortuary. His name is Chukuka. The family don't know how to bury the young man. He's already dead. The family have to come
To make sure that that affliction will not come the second time. That affliction will not come the second time. Chukwuka is in the mortuary. The family don't know how they will put him in the grave. They don't know how the termite will eat the body. The light of the family, the breadwinner of the family, just like that, attack on his heart. He was crying, pointing at the wall until he died. I command the same spirit folk that took his life to visit the enemies of the family. In the name of Jesus, wave your hands wherever you are. Amen. What I know is that somebody killed Chukwuka, but I don't know who killed him. What I know is that he died under attack, but I don't know who. The family should see me after this program. It is a pity. Somebody will be in the mortuary for good 3 years. Not because of outsiders. Today, you will still leave it tomorrow. May the Lord bless all of you. I want to see all of you. So that I want to see all of you, to know all of you. I don't know all of you, so to hear the story well. I don't even know you people. The prophecy came to my ear and I released it. Thank God I did not say that this is the person that killed the person. But let me see people one-on-one. God bless you. Protect all of you. In Jesus' name.